bịakwa n'ihe gbasara mmemme ụmụ omenala ndị be anyị wee na-elekọta onwe anyị anya na-afụ onwe anyị anya dịka ụmụnne maka otu a ka anyị si na-edobe mgbe gboo so anyị na-ebukwe na-aga n'iru wee na-emekwa ka e wee dozie Anambra ụbọchị dị mma. Otu obi dị gị dịka mmemme a na-aga n'ihu? Otu obi dị? Obi wụ aṅụrị, ana m enwe aṅụrị. Ndị mgbe amaghị ndị na-asị na obi wụ Paulina. Dịka m nụrụ ikwuru iso n'otu n'ime ndị na-ahazi mmemme a, ka ihe ndị anyị na-atụ anya na mmemme a? Anyị otu ka anyị gbekwarụ a na-abịa na-echeki otu obodo si kwadowe wee bịa otu ha si eri akwa, otu ha si eme ụzọ bịa then a na-echeki ụdị nri ha na-esi ha ga-eji bịa, ụdị mmemme ha na-eme, ụdị egwu ha na-agba, ha nchere na-enwe ha anyị na-emegara anya iji wee na-emekọrịta ewepụrụ ndị na-eri nri egosi ụdị nri ọfụ ha na-esi ha nchere na-eme anya na-agawanye n'iru anya na-amata onwe anyị na-aga n'iru n'aha Jizọs. Maazị Ndewo imeela, daalụ rinne.
Ifeoma Uchechukwu. Ifeoma Uchechukwu, ka ihe kpọtara gị ebe a taa? Taa Anambra Day, so anyị bịara ịbịa nwekọta otu ụmụ anyị bịa weti ndị otu anyị niile. Ka obi dị gị na mmemme a na-aga n'ihu taa? Mmemme a na-aga n'ihu taa, obi dị m obi aṅụrị because abụ m onye Anambra. So taa bụ Anambra Day. Anyị bịara ịbịa fụkọta onwe anyị, ịbịa mmekọta, ịbịa gosi ụwa ihe ha ji wụrụ ndị Anambra na anyị bụ ha Anambra n'ọnụ, and the light of the nation ka ụwa bịa fụrụ ihe ha ji na-aza the light of the nation. Ndewo nwaanyị ọma. Ndewo nwanne m nwaanyị. Biko anyị hụrụ ihe ndị kpọsachiri ebe a. M lee anya ebe a, m na-ahụ ọjị, edo, nzu. All natural things. Ịna anya ebe ị ga-afụ nzu, ị ga-afụ edo, ọjị Igbo, ifu ma ọjị ugo, ma ọfọ, akwa ọkụkọ Igbo, ma efere ọjị. Ife nye ndeba bụ ife eji eme ihe ndị Igbo, ịghọtago? Ọ ụzọ ndị nna nna anyị ha ji wee fee ofufe, and ọ gakwara ụfa nke ọma. So ọdịnala ama nna ana, omenala ama nna ana. So ọ ife dị mma ka ọ bụ. Ị ga-afụkwa nka na nke a bụkwa ma ose ọjị. Ya ose ọjị dị ya ma okike ma aka. Ifugoni ya nọọ ife eji akpọkụ ndị mbụ na ndị egede ya ọya otu a ha bịaza gị okwu ozugbo. Ị ga-afụkwa aka inu, fụkwa ma mgbịrịmgbanụ. Ọ gịnị ka a na-akọ dị fa? Ọ ife akọrọ ihe ekwukarị. Ị ga-afụkwa ma ụgbọ na amara, ịghọtago? Ma ọfọ ha nchaghị na-eja ma mpi atụ. Onwe nke na-adịghị ya, ịghọtasigo? Ihe a bụ ihe omeke ya complete set. Abụkwa nọọsụ na-aka m wee nkwe m ya meni. So afịa n'azụ ka ọ bụ. Ị ga ma nku ma ichoko ma ugo ha ncha niile dị si ebe a. Ihe ndị eji mara omenala Igbo. Onye omenala Igbo bụ ihe anụ confirm. Omenala Igbo. Ndalụ nwanne m, daalụ. Ifeoma na ahụ ndị Enugu Agidi. Ndị Enugu Agidi dị na mba njikọ ka local government of Anambra State. Afọ m bụ Maazị Obinna Okozo Nwelibe. Esi m ala etiti village Enugu Agidi wepụta. Anyị bịara Anambra Day. Thank you. Nwa na onwe m kwazi onye Enugu. Ibe anyị bịara
ebe a n'ụbọchị nke taata bụ ịbịa nwe obi aṅụrị na Anambra Day. Anyị bịara ka anyị nọrọkọ wit ụmụnna anyị nwekọrịta obi aṅụrị ọnụ. Thank you. Afọ m bụ Maazị Chukwuemeka Jude Orebunam. Abụ m onye Irunnebu na Enugu Agidi. Anyị bịa nzukọ ndị Anambra taa ka anyị nọlịa with ụmụ nwanne anyị. Ọ ihe anyị bịa taa. Afọ m bụ Chibuzo Onwubuoya, onye Enugu Agidi na Njikọ Ọka, Anambra Steeti. Abụkwa m onye Enugu Agidi, bụrụ onye ire obi eri n'Enugu Agidi. Ịbata Enugu Agidi jụọ Mbadeva Ọnịadụ oyibe jụọ amalị m. Ihe anyị bịara taa wee mee nzukọ Anambra. Taa bụ Anambra Day nke na-eme na Abuja National Stadium. Ị na-anya afụ na ọtụtụ taụn niile dị iche iche. Ndị ọbụla nọ na different attires. Ya ka eji emelebe anyị Enugu Agidi. Osisi wee malụ. Oyibe jụọ amalị anyị maka anyị dress like this. Anyị eje. Mekwa akpọga anyị ka anyị jee zukọ maka ife anyị bịa maka taa.
afa m bụ Maazị Emeka Ọhanebo, abụ m onye Ihiala. Enwere m chọpụtara dịka m bịara ebe a na ọtụtụ ndị taụn union dị iche iche nọ n'ejiji dị iche iche ka anyị chọrọ ịma nke taụn union bụ ihe Ihiala Progressive Union Abuja branch. Ndị Ihiala nọ ebe a. Anyị chọrọ ịma ele otu mmemme a si na-aga. Dịka isi afụ ọ na-aga ọfụma. Ọ bụ ndị be ha sị na ihe e kwuru ka a na-eme. Ihe niile otu ọbụla esi wee nene ya ọ na-aga n'anya ya maka nnọkọ anọkọrọ bụ nnọkọ dị mma, bụrụ ihe a na-eme eme, bụrụ ihe kwesịrị ịdị na-eme eme. So otu ọ dị na kịta ihe niile na-aga dịka esi wee chọọ. Otu obi dị gị ka mmemme a na-aga n'ihu? Otu obi dị gị, anyị chọrọ ime otu obi dị. Obi dị m, obi m so aṅụrị maka so ọ na-atọkọtọ m iche because abịa zuo ya gbakọ na-eme ya ọ bụrụ ka esi eme ya, so obi dị m nnọọ aṅụrị, obi dị m aṅụrị nke ọma. Ndewo maazị. Maazị ndewo. Ndewo. Maazị anyị chọrọ ịmata onye Igbo. Afa m bụ Maazị Chimezie Nwabueze. Anyị chọrọ ịma ele otu obi dị gị dịka mmemme a na-aga n'ihu? Obi dị m aṅụrị nke ukwuu maka mmemme nke tata. Mmemme nke tata na-egosipụta omenala ndị Anambra and anyị zuru oke wee bịa ka anyị mmekọrịta fụ maka omenala Anambra steeti. Maazị ndewo, imeela. Maazị ndewo. What? Maazị ndewo. Ndewo. Biko anyị chọrọ ịmata onye Igbo. My name is Engineer Dr. Hippolyte Onyekwere. Abụ m onye nwa ọrụ ụzọ akwa Ihiala, ọnwa nwa ọrụ ụzọ akwa Ihiala. Ebi m na Abuja. I'm a member of Ihiala Progress Union, Abuja branch. So today is our day, our D-Day for the celebration of Anambra Day. So we are all gathered together here and we are very happy. We are enjoying the conviviality and we are very pleased to be here. Thank you. Thank you, sir. Ndewo imeela. Use this place now.
do 1 minute, 1 to 2 minutes. Someone that, if you are watching at home, what is this one now? You can. What those videos, never that they post on social media, and people say, to take the cameraman, you try very well. Because instead, tell the story. When you are moving around, nobody is able to understand anything. Move from this one, move to the next one, move to the next one, slowly and interpret something.
Keke ime. Biko maazị anyị chọrọ ịmata onye Igbo. Afọ m bụ Barrister Callistus Okwudere Ewulu. Abụ m onye Ihiala Town na Anambra Steeti. Dịka onye isi oche ndị Ihiala Town Union, achọrọ m ịma ka otu obi dị gị dịka mmemme a na-aga n'ihu. Biko enwekwala iwe, abụọ m onye isi oche Ihiala Town Union. Onye isi oche Town Union na ya. Mụnwa bụ legal advisor Ihiala Town Union. Abụọ m onye isi oche obi bụ nsọ aṅụrị na-enwere ụbọchị taa ka ndị Anambra niile nọ n'Abuja na-eme Anambra Day. Ọ ihe aṅụrị ka ọ bụ ụmụnne bịakọtanụ tata dị ize a. Afụla m ọtụtụ mmadụ ndị nna amara na ha na Abuja. Afụkwala m eze Ihiala, o si Ihiala wee bịa wee meghere anyị tata. Obi dị anyị ụsọ na anyị na eze anyị nọkọrịrị taa. Daalụ. Ka isi nnọọ jikere nnọọ ma nwa mma. Anyị chọrọ ịma ka ihe butere gị ebe a taa. Nwanne m nwanyị ada Igbo niile. Wow. Ọkwa Anambra Day o. Anambra Day ụbọchị tata bụ ụbọchị ndị Anambra na Abuja. Obodo Anambra niile bi na Abuja. Ọ tata bụ ụbọchị anyị. So anyị sị ka anyị bịa ka anyị mara onwe anyị, ka anyị fụkọtakwa n'onwe anyị anya. Ọ nya kpatara anyị ji bịa. Ele otu obi dị gị dịka mmemme a na-aga n'ihu? Ị na-ajụ m ajụ, ọ naghị afụ ọchị n'iru m. Obi bụ m sọ Paulina ka anyị si ekwu ya nụnụ. Ebe ndị be anyị zukọrọ ịfụrụ n'ụbọchị dị iche na ihe a na-eme dị iche. Ebe ọ bụ na Anambra pụtara, anyị na-adị n'iche. Nwaada Anambra gafere ma nọ nyanwa, nne nwaanyị Anambra gafere ma ịfụrụ ofu ka ndị kịta anọkwa m ya. Ndewo nne m, nwaada ọma. Thank you.
We are now going for this officer who is very well prepared. Who is very well prepared this officer? Phone number 080-33-23-4804. Ticket number I swear. Stop price now, Anna. Only 4 of us. Me and another person, only 4 of us. My uncle is 217. Ticket number 32-37-6.
We are now going to the last 50 kg. Makata. The camera.
mmemme a abịala na njedebe n'ụbọchị nke taa. Ọtụtụ ndị Anambra dịka a gwara unu n'oge gara aga ha gbakọtara ọnụ iji gosi omenala ha na njirimara ha. Ha eriela ma ṅụrịa ma bịakọta ọnụ ma hụkwa ọtụtụ ụmụnne ha ndị si na mba dị iche iche. Ha kọwakwara otu obi dị ha n'ihi emume a nke ha na-eme, nke ha sị ha na-eme otu ugboro n'afọ atọ. Ha sị na ha na-eme emume a, ka m kwugharịa ya ọzọ, otu ugboro n'afọ atọ, nke na-egosi na emume a na a ga-eme ya n'afọ atọ ọzọ na-abịa abịa. Ha kọwakwara sị na ihe ha na-atụ anya na ha na-atụ anya nke ka mma ma karịa dịka o mere n'afọ a. Ọtụtụ ihe ka ha gosipụtara nke unu hụkwara. N'ihi ya, abịala na njedebe nke emume a. Unu echefukwala ịnọgide na-ekiri Afọ Igbo Amaka TV. Echefukwala binye aka n'akara ịhụnanya, tụsasị ozi a ma nọgide